Oziọma dịka Mark si kwuo, isi nke 14. Ma ọ bụ ụbọchị abụọ tupu emume ngabiga na emume achịcha na-ekoghị eko, ka ndị isi nchụaja na ndị odeakwụkwọ na-achọ ụzọ ha ga-esi jide ya n'aghụghọ gbuo ya. N'ihi na ha na-asị, ọ bụghị n'oge oriri a ka ụzụ ndị Juu wee ghara ịdị ma eleghị anya. Mgbe ọ nọ na Betani n'ụlọ Simon onye ekpenta, mgbe ọ na-anọdụ na nri, otu nwanyị wee bịa nke na-eji ite alabasta nke mmanụ otite ezi na-adịdị oke ọnụ ahịa nke ukwuu dị ya. Ọ kụwara ite ahụ, wee wụsa mmanụ otite ahụ n'isi ya. Ma ụfọdụ dị ndị iwe na-ewe nke ukwuu n'etiti ha, ha sị, alawo mmanụ otite a n'iyi otu a iji mee gịnị? N'ihi na a pụrụ ire mmanụ otite a karịa ọgụ shilling 15 wee nye ndị ogbenye. Ha wee tamuo ntamu megide nwanyị ahụ. Ma Yeshua sịrị, hapụnụ ya, gịnị mere unu na-esogbu ya? Ọ rụrụ ọrụ ọma n'ahụ m. N'ihi na unu nwere ndị ogbenye n'etiti unu mgbe niile. Mgbe ọbụla unu chọrọ, unu pụrụ imekwa ha ihe ọma. Ma unu enweghị m onwe m mgbe niile. O mere ihe o nwere ike ime. O buru ụzọ tee ahụ mmanụ otite ka e wee dozie m n'olili. Ma n'ezie asị m unu, ebe ọbụla a ga-ekwusa oziọma nke a n'ụwa dum, a ga-ekwutakwa ihe nke nwanyị a mere, ka ọ bụrụ ihe ncheta ya. Judas Iskariot, onye nke bụ otu n'ime ndị ozi 12 ahụ, wee jekwuru ndị isi nchụaja ka o wee rara ya nye n'aka ha. Ma mgbe ha nụrụ ya, ha ṅụrịa ọṅụ, wee kwee nkwa inye ya ego. O wee na-achọ ohere ọ ga-esi rara ya nye. N'ụbọchị mbụ nke achịcha na-ekoghị eko, mgbe ha na-achụ àjà ngabiga, ndị na-eso ụzọ ya wee sị ya, olee ebe ị na-achọ ka anyị jee dozie ka ị wee rie oriri ngabiga? O wee zipụ mmadụ abụọ n'etiti ndị na-eso ụzọ ya sị ha, jeenụ n'obodo a, otu nwoke nke bu ite mmiri ga-ezutekwa unu. Sonụ ya. Ebe ọbụla ọ ga-abakwa, sịnụ nna nwe ụlọ, onye ozizi sị, olee ebe ụlọ ọbịa edebere m dị, ebe mụ na ndị na-eso ụzọ m ga-eri oriri ngabiga? Ya onwe ya ga-egosikwa unu ime ụlọ ukwu dị n'elu ụlọ a kwadebeworo, dozikwa. N'ebe ahụ, dozienụ ihe nye anyị. Ndị ahụ na-eso ụzọ ya wee pụọ baa n'obodo, hụ dịka ọ gwara ha rịị. Ha wee dozie emume ngabiga. Mgbe ọ ruru anyasị, ya na ndị ozi 12 ahụ wee bịa. Mgbe ha na-anọdụ na nri na-erikwa ihe, Yeshua wee sị, n'ezie asị m unu, otu onye si n'etiti unu pụta ga-arara m nye, bụ onye mụ na ya na-eri ihe. Ọ malitere iwute ha. Ha malitekwara ịsị ya n'otu n'otu, ọ bụ mụ? Ma ọ sịrị ha, ọ bụ otu onye n'ime unu 12, onye nke mụ na ya na-esikọ nri n'efere. N'ihi na Nwa nke Mmadụ na-ala dịka e deworo ya n'akwụkwọ nsọ banyere ya. Ma ahụhụ ga-adịrị nwoke ahụ onye a na-esite n'aka ya rara Nwa nke Mmadụ nye. Ọ bụrụ na amụghị nwoke ahụ, ọ ga-adị ya mma. Mgbe ha na-eri ihe, o wee nara ogbe achịcha, gọzie ya, nyawa ya nye ha sị, naranụ, nke a bụ ahụ m. O wee nara iko, keleekwa, wee nye ha. Ha niile wee ṅụọ n'ime ya. O wee sị ha, nke a bụ ọbara nke ọgbụgba ndụ m,
nke a na-anwụsị n'ihi ọtụtụ mmadụ. N'ezie, asị m unu, m gaghị aṅụkwa ma ọlị ihe si n'osisi vaịnị pụta ruo ụbọchị ahụ mgbe m ga-aṅụ ya ọhụrụ n'alaeze Chineke. Mgbe ha bụsịrị abụ, ha pụọ jee ugwu Oliv. Yeshua wee sị ha, a ga-eme ka unu niile maa n'ọnya, n'ihi na e deworo ya n'akwụkwọ nsọ sị, m ga-etigbu onye ọzụzụ atụrụ, a ga-agbasakwa atụrụ ya. Ma mgbe e mere ka m si n'ọnwụ bilie, m ga-eburu unu ụzọ gaa Galili. Ma Pita sịrị ya, ọ bụrụ na a ga-eme ọbụla mmadụ niile ka ha maa n'ọnya, agaghị eme mụ onwe m. Yeshua sịrị ya, n'ezie n'ezie, ana m asị gị na gị taa, ọbụla n'abalị a, tupu oke ọkpa akwa akwa ugboro abụọ, ị ga-agọnahụ m ugboro atọ. Ma ọ na-ekwusi ike nke ukwuu sị, ọ bụrụ na ọ dị mkpa ka m soro gị nwụọ, m gaghị agọnarị gị ma ọlị. Ọ bụkwa otu a ka ha niile kwuru. Ha wee bịaruo ogige nke aha ya bụ Getsamani. O wee sị ndị na-eso ụzọ ya, nọdụnụ n'ebe a ruo mgbe m na-ekpe ekpere. O wee kuru Pita na James na Jọn tinyere onwe ya. Ibobo wee malite ịwụ ya n'ahụ nke ukwuu, obi malitekwara ịlọ ya mmiri. O wee sị ha, ọ na-ewute mkpụrụ obi m nke ukwuu ruo ọnwụ. Nọgidenụ n'ebe a, na-echekwanụ nche. O wee gaa n'ihu nke nta, daa n'ala, wee kpee ekpere ka oge awa ahụ wee gabiga ya, ma ọ bụrụ na ọ ga-ekwe mee. O wee sị, Aba Nna, ị pụrụ ime ihe niile, nara m iko a, ma ọ bụghị ihe mụ onwe m na-achọ, kama ihe gị onwe gị na-achọ. O wee bịa hụ ka ha na-arahụ ụra. O wee sị Pita, Saimọn, ị na-arahụ ụra? Ị nweghị ike iche nche otu oge awa? Na-echenụ nche, na-ekpekwanụ ekpere, ka unu wee ghara ịba n'ọnwụnwa. Mmụọ nke mmadụ dị ike n'ezie, ma anụ ahụ adịghị ike. O wee hapụ ha jeekwa ọzọ, kpee ekpere na-ekwu otu okwu ahụ. O wee bịakwa ọzọ hụ ha ka ha na-arahụ ụra, n'ihi na anya ha dị oke arọ. Ha amataghịkwa ihe ha ga-aza ya. O wee bịa ọbịbịa nke atọ sị ha, na-arahụnụ ụra site n'ugbu a, na-ezukwa n'ike. O zuwo, oge awa nke m eruwo. Lee, a na-arara Nwa nke Mmadụ nye n'aka ndị mmehie. Bilienụ ka anyị jee. Lee, onye na-arara m nye nọ nso. Ngwa ngwa, mgbe ọ kpụ okwu n'ọnụ, Judas, otu onye n'etiti ndị ozi 12 ahụ bịara, ya na igwe mmadụ ndị chịrị mma agha na osisi site n'ebe ndị isi nchụaja na ndị ode akwụkwọ na ndị okenye nọ. Ma onye na-arara ya nyere ha ihe ịrịba ama sị, onye ọbụla m ga-esute ọnụ, onye ahụ bụ ya. Jidenụ ya, lezienụ anya, duru ya jee. Mgbe ọ bịara, ngwa ngwa ọ bịakwutere ya sị, Rabai! O wee sụtụ ya ọnụ nke ukwuu. Ha wee tụkwasị ya aka, jide ya. Ma otu onye n'etiti ndị guzoro nso mịpụtara mma agha ya, gbuo ohu onyeisi nchụaja mma, gbupụ ya ntị. Yeshua wee sị, unu pụtara chịrị mma agha n'osisi ijide m,
dịka imegide onye na-apụnara mmadụ ihe. Kwa ụbọchị, mụ na unu nọ n'ụlọ ukwu Chineke, ebe m na-ezi ihe, ma unu ejideghị m. Ma e mere nke a ka ihe niile e deworo n'akwụkwọ nsọ wee mezuo. Ha niile wee hapụ ya gbalaga. Ma otu okorobịa sonyere ya, onye gbokwasịrị ezi akwa ọcha n'ahụ ọtọ ya. Ha wee jide ya. Ma ọ hapụrụ ezi akwa ọcha ahụ gbara ọtọ gbalaga. Ha wee si n'ebe ahụ duru Yeshua jekwuru onyeisi nchụaja ha niile, bụ ndị isi nchụaja na ndị okenye na ndị ode akwụkwọ wee gbakọọ n'ebe ọ nọ. Pita sorokwara ya rịị n'ebe dị anya ruo n'ime ụlọ, n'ime obi onyeisi nchụaja. Ọ na-anọdụkwa n'etiti ndị na-eje ozi, ọ na-anya ọkụ n'ihe ọkụ. Ma ndị isi nchụaja na nnọkọ ikpe dum na-achọ ama imegide Yeshua, ime ka ọ nwụọ, ma ha achọtaghị, n'ihi na ọtụtụ mmadụ na-agba ama ụgha imegide ya, ama ha abụghịkwa otu. Ụfọdụ wee bilie gbaa ama ụgha megide ya, sị, anyị onwe anyị nụrụ ka ọ na-asị, mụ onwe m ga-akwatu ụlọ nsọ a nke ejiri aka mee. N'ụbọchị 3, m ga-ewukwa ụlọ ọzọ nke a na-ejighị aka mee. Ọbụla otu a, ama ha abụghịkwa otu. Onyeisi nchụaja wee bilie n'etiti jụọ Yeshua sị, ị zaghị ihe ọbụla? Gịnị bụ ama mmadụ ndị a na-agbagide gị? Ma ọ kpuchiri ọnụ, ọ dịghịkwa ihe ọbụla ọ zara. Onyeisi nchụaja jụbakwara ya ọzọ sị ya, gị onwe gị bụ Kristi ahụ, ọkpara nke onye ahụ a gọziri agọzi? Yeshua wee sị, mụ onwe m bụ ya. Unu ga-ahụkwa Nwa nke Mmadụ ka ọ na-anọdụ n'aka nri nke ike, na-abịakwa ya na igwe ojii niile nke eluigwe. Onyeisi nchụaja wee dọwa uwe ya niile, sị, ọ bụ mkpa ndị ama gịnị na-akpa anyị ọzọ? Unu nụrụ nkwulu ahụ, gịnị bụ uche unu? Ha niile wee maa ya ikpe, sị, ọ kwesịrị ịnwụ ọnwụ. Ụfọdụ wee malite ịbụsa ya ọnụ mmiri, na ikechi ihu ya, na iti ya aka, na ịsị ya, buo amụma. Ndị na-eje ozi wee nara ya na ịpịa ya ihe. Mgbe Pita nọ n'okpuru n'obi, otu n'ime ụmụ agbọghọ ndị na-ejere ya ozi, ndị na-ejere onyeisi nchụaja ozi wee bịa. Mgbe ọ hụrụ Pita ka ọ na-anya ọkụ, o wee lee ya anya sị, gị onwe gị na onye Nazaret ahụ bụ Yeshua nọkwara. Ma ọ gọrọ sị, amataghị m, aghọtaghịkwa m ihe gị onwe gị na-ekwu. O wee pụọ jee n'ụzọ ama. Oke ọkụkọ kwara akwa. Nwa agbọghọ ahụ wee hụ ya, malitekwa ọzọ ịsị ndị guzoro nso, nwoke a bụ otu onye n'ime ha. Ma ọ gọkwara ọzọ. Mgbe nwa oge gasịrị, ndị guzoro nso wee sịkwa Pita ọzọ, n'ezie, ị bụ otu onye n'ime ha, n'ihi na ị bụkwa onye Galili. Ma ọ malitere ịdị ukwu na ịṅụ iyi sị, amataghị nwoke a onye unu na-ekwu. Ngwa ngwa, oke ọkụkọ wee kwaa akwa nke ugboro abụọ. Pita wee cheta okwu ahụ, otu Yeshua sịrị ya, mgbe oke ọkụkọ na-akwaghị ugboro abụọ, ị ga-agọnarị m ugboro 3.
Mgbe ọ tụlere okwu a n'obi ya, o wee kwaa akwa.